Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite ma ọ bụ kpọọ m Akajiugo. I'm an ancient high priest. Yes. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agbapụ gbaa family emerikwazi ọrụ mmụọ dị iche iche. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ 12/12/1948 crime arụ merụ na be anyị. A bịara ka m kọwara gị alụ merụ na be anyị na ala Igbo anyị a na 12 December 1948. O nwere ike ịmara maka ya ma nọghị crime against ndị Igbo. Gee ntị, esi m oru wee bịa. Ya bụ crime anyị na-agwa gị ihe a mere n'Enugu, to be precise, na coal, ndị na-egwu coal n'Enugu. Oge a na-agwa gị bụ oge ndị anyarị na-achịba anyị na ha bịara ikolonize anyị, mana nke bụ eziokwu na ha bịara ikolonize our mineral resources. Don't tell me no because of na ha colonized anyị ka anyị ji wee nọrọ ebe anyị nọ tutu ọ bụrụ eziokwu. Obodo a na-akpọ Ethiopia nwere onye colonized ha, but the leading giant n'Africa nwere ike ikwu ihe gbasara aviation. Iyara ikwu maka Ethiopia airline. Esogo mme travel couple of times with their airlines. So gịnị ka m na-ekwu maka ya? Don't allow anybody to tell you any other thing dị iche. Ihe m bịara taa na eye-opening message ịkọrọ gị akụkọ ihe mere no real fact stories. Ọ bụrụ akụkọ ịkọja mana ihe mere eme n'obodo a. 12 December 1948. Yesterday was 12 December. Anyị bụ ndị ụka ọdịnala, anyị mere ncheta ụbọchị nwere ike ịkpọ Martyrs Day maka n'ihi na ha nwụrụ maka ihi nkwenye na ịbụcha ọgbakọ ọdịmma. Ka ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. So pay attention, tag your friends, share it, invite people to come and hear from the horse's mouth. You will learn something in nwere ike ịnụ ebe ọzọ na-abụrụ from people that are knowledgeable. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. Before we dive into today's lecture, echefuna na anyị nọ na month of December. Our monthly ritual for the month is still ongoing. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years. We have massive testimonies, believe in me. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp, ime token donation, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri kpee ihe n'ọma n'aha mmadụ dum, bịa na temple chụọ aja to entities of powers, jee n'ebe njụ aja gbuo eburu mesara ka nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ihe na-achọ ịkọwala gị bụ nọọ ihe ị kwesịrị ịma. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi difference of the temple, children of the temple, members of ọdịnala Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị si eme ya ọnwa ọbụla ihe karịgoro 4 years anyị bidoro. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya ma ọ nwere ajụjụ inwe na nkụzi a, chat me on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Now let's proceed. Achọrọ m ka akọrọ gị akụkọ ihe mere n'obodo a. Yes, 12 December 1948. Yes, ihe mere oge a bụ onye maara makalụ gbasara ndị anyarị, ndị nke batara n'obodo anyị. Ọ bụrụ sọ n'obodo anyị bụ Nigeria, ha batara n'obodo Afrịka dum. Abịakwala nka nkọwala gị na o nwere obodo nọ n'Afrịka nke nwere onye colonized na. Marakwa na before ndị anyarị a ewere ngwa ọgụ wee bịa na n'Afrịka ka ewere ihe Afrịka ji dị ebube, mineral resources anyị. Their primary intention bụ ihe anyị ji dị ebube. Mineral resources anyị, Africa edebego ude, Africa rigo civilized. Even if you go to Google it, civilization started in Africa. Yes, ichefuna na Africa the first world power during the time of the Pharaoh. Mba dum nọ n'elu ụwa ndị anyarị na-abịa na Africa maka ọdịmma ha, greener pasture.
achọrọ ka nke a dogoro anya ha mechara wee jee colonize ọtụtụ obodo na Africa including Egypt. Egypt dịgoro civilized mana ha jere ebe ahụ ime ha jere they invaded Egypt to destroy the history, all the documentary evidence and everything. They destroy everything. Ihe ha nwere ike destroy bụ those natural sites. Ha nwere ike destroy like enwere many mountains. You know there were mountains dịgoro na Africa megoro exist for over 27 years. I think about 27 years. 27 million years, do you know? And well, even Mountain Everest, and so many mountains in Africa. Digoro otutuoge carry even the Bible story. Bible story is not beyond 6,000 years. From now back to 2,000 years in winter Christ. From time of Christ to time of Moses, the AD, in winter 2,000 years. From time of AD to time of Abraham. Only happened na how to fit under 2,000 years. Man, I'm check out what Africa exist even before these stories, because Africa has been in existence. So, I'm check out the primary reason how you even Africa bo maka mineral resources here. Je check every nenda nyaribia oboda. Every the harrow train track. Every lead to mineral deposit sites. Like Garu Nenugu bo rail track. Ebe ese ebu coal. Etu akọ ebe niile for had develop had a rail track during their time where mineral resources in there. So they did not invade Africa because they had love of Africa. No, they invaded Africa with weapons to suppress Africa and share African countries among themselves. But Ethiopia, which onye colonized Ethiopia, and Ethiopia is doing fine. In Africa, they are giants when it comes to aviation. So ngene ka na-ekwu maka ya. Ihe na-ekwu maka ya bụ ka iwepụgoro mindset ndị ụka gị na-agwa gị na ụka wetara education is not true. Ihe niile nwere oge. Modern education nwere oge. Once o ruru oge enwe ha na-akpọ human evolution. Ka ndị anyarị colonize ọzọ Ethiopia ọ na-eje akwụkwọ taa. Ị ghọtara ya? Ihe niile nwere oge. So don't give them that credit. Ọ bụrụ eziokwu. O nwere oge. Jụọ ha before ha bịa n'Africa na Africa kedu ka be ha dị? Jee even je Google last 1,000 years kedu ka ndị anyarị ka ga be ha dị? So they came to Africa primarily. Ha ma na anyị nwere egbe then. Ha wee je develop egbe ka e nwee ike nakọrọ anyị ha ejide egbe. So etu a ka ha si bata be anyị. Gee ntị, let me not concentrate in Africa as a whole. Let me, because of time, concentrate in Nigeria. What happened on 12/12/1948. Remember, these people, when they came in 3 groups. The first group is the government group, led by Lord Lugard Nandochie. Then the second group came as businessmen. Their primary intention was business. They went into slave trade. Ọtụtụ n'ime ndị nna anyị egoro na slave trade wumiro ka eji wee goro ha. Echefuna na o nwere ụfọdụ ndị ajọ mmadụ dịkwa mgbe gboo. Ụfọdụ ndị uncles legasịrị ụmụ nwanne ha maka ego n'aka ndị slave trade. So their primary purpose wu ego. That time onye a na-akpọ John Hurt bịara wuti ụgbọ ede Jesus saves wee bịa mgbe ahụ wee bịa gobe ndị be anyị n'oru. Ndị blacks niile na-afụ all over the world, European nations bụ ndị ego na slaves. Ha used Indian Ocean and so many other exit points, including Calabar and Lagos as their exit point. So mgbe ha bịara ndị ahụ purely businessmen. Onye a na-akpọ this John Hurt is the father of present Liverpool. Yes. So etu a ka o si wee emechara even the Queen near honor. And so many partnership with that business because that business gave them plenty money. So that is the second group. The third group that came is the missionary group. But I can tell you that these 3 groups won. Hana local one, they divided themselves into 3. Knowing fully well now the second group, both the missionary, both the traders might not last. When slave trade stopped,
ha were go, ha were je go on some of the oil well and mineral resources na mba dị iche iche ha ji sustain obodo ha. Then werekwazie Bible na ụdị ndị ọzọ ha ji wee bịa maka ịbịa deceive Africa. It's a planned deal. So what actually happened on 12/12 bụ na ndị afọ anyị n'anya marginalization the very loud, that is very obvious. The ha na marginalize anyị is so obvious that you don't need anybody to tell you that these people didn't love us. So when they came, o nwere ndị be anyị na-arụ ọrụ na coal miners n'Enugu in 1948 because of the risky nature of ọrụ ha na-alụ ịnakpu n'ime a na ijegwu coal. Sometimes na-eze tigbu ụfọdụ n'ime ha wee sị na the ọrụ a dị too risky and ihe a na-akwụ ha peanuts, ndị a na-akwụ shillings, ha wee protest ya ka etikwuoro ha 5 shillings na ego a na-akwụfa. Then gọọmenti ndị anyarị na-achị obodo a wee jụ ha wee pụta na 12 December 1948 wee protest ya ka etinyekwuru ha ego na ego a na-akwụ ha maka n'ihi na mmewu dị too much. Our fathers then was used as slaves na nabai. Ha wee sị na mmewu dị too much. All that protest ka ha na-eme, ndị anyarị bịanụ wee sendie ndị uwe ojii a gbawusi ọtụtụ ndị mmadụ, agbawu many of them sustain serious injury. So mgbe ihe nke agbachara bịa ọtụtụ many died, so uncountable. Then ihe meziri mgbe ahụ bụzi na our frontline nationalists, ndị nọbụrụ na-eme agitate na ndị anyarị bịara na be anyị na their primary purpose abụrụ for our own interest, that they should leave our land. Enwe frontline nationalists then mmadụ dịka Dr. Nnamdi Azikiwe, Herbert Macaulay, Ọkpara ha and Mbono Ojike ha wee protest ba na ndị ọzọ zime nwere ike ịkpọtị ha for one by one maka oge. Ha wee protest ba na ihe ndị a na-eme anyị dị njọ, na ndị a na-protest ka enye ha ihe ga-enyere ha aka izugbo ezinụlọ ha wee gbagbusie ha. Now they went to 3 major religion then ka afụ na na-enyere ndị at least befitting burial. They went to Catholic. The Catholic people denied na ha menye ha burial because na ha protested against government of the day. So they went to Anglican, the same complaint. They refused to come and bury those people. They went to Methodist, the same thing. And on their own, they now resolve that there is no way they will allow our people, our kinsmen, our fathers, to just die just like that without proper burial. They now took them to Aba and do mass burial. Then before then, they follow normal traditional ways of Ibebele, go for n'isi ụmụnne anyị ndị azụtara ọnwụ mberede maka ihe na ha na-achọ maka ọdịmma ndị be anyị na ọdịmma ha. Ewee cheta wee na ndụ ha n'iyi. Ndị a bụ ndị a na-agwa gị because na ha nwụrụ maka ihe na ha na-achọ ka ọ dịrị ha mma, ka mkpagbu a na-akpagbu ndị be anyị na ana be anyị ka ọ kwụsị. Ha wee zute ọnwụ ha n'ụdị dị etu a. Enwekwaziri ndị ọzọ gasị nwụrụ in the struggle ka ọ dịrị ndị be anyị mma, ka enye ndị be anyị fair hearing and fair treatment. Emere nwa ogwu si menyekwa anụ nwa nọsi ike na ọ bụrụ sọ ide nwoke ihe dị na be anyị eji edozibe ha. Ọ ihe ndị a bụ ihe selenụ egbuo ndị a na 12 December 1948. So since that time emelu ọnya melụ ndị bụ nationalist, ndị kwenyere na be anyị ga-adịrịrị mma,
wee zukọ wee si oke ebe ọ bụ na ụmụnne anyị ndị a nwụrụ maka ihe ha na-ekwu maka ọdịmma ha, wee gbuo ha n'ụdị dị etu a, gbuchazie ha. O nwere onye sịrị ka ya kwetara ka ọ bịa nie ha, maka ihi na ndị ụka na ndị gọọmenti na-alụkọ, and dị ụtọ na ndị ụka a bụ dise ndị ụka a divided onwe ha into 3 parts. So ha nwa na onwe ha bụ ndị ụka achọkwa n'ịga against gọọmenti because na ya na ha niile na-alụkọ. Ọnya mere na ha emere ya. Agwara m gị na mgbe a na-eme slave trade, ndị missionary amasị na ha mara na ndị businessmen ha na-abịa egokọ ndị mmadụ na villages buru na jele. There is no way the missionaries will deny na ha nwa adịrọ aware na ụdị ihe dị etu a na-eme. Nke a bụ ofu. Nke abụọ, o nwere ka gọọmenti ga-esi wee deny ya, gọọmenti of Lugard na ndị otu ya ga-esi wee deny ya na ha adịrọ aware na na-ele ndị mmadụ na slave trade. O nwere mgbe gọọmenti of the day that time ga-esi deny ya na ha mụrụ na abụ eje gocha ndị mmadụ n'oru, eburu ha transport ha to Calabar or transport ha to Lagos exit, wee buru ha na mba ndị anyarị galee. So you can not connive, they connive together. So ọ bụrụ na ndị be anyị kwụrụ ụkwụ anyị na-abụ, anyị kwesịrị by now ide demand for restitution, anyị kwesịrị ide demand for reparation, anyị kwesịrị ide demand na ekwesịrị ka akwụkwọ Africa huge amount of money for mpụ na ọtọnọ ha mere na wee megide na Africa. Mana because na ha na-agba mbọ etu ha nwere ike ka ha dị sure na onye ọbụla ga-achị ya na Africa ga-abụrịrị onye ga na-adance to their throne, onye ga-abụ their stooge, onye ha ga-eji aka ha tinye. Have you asked yourself why is it that they're always interested in who become head of state na Africa? Have you asked yourself? Because na ha chọrọ itinye their puppet onye ha chọrọ. Ha chọrọ ka etinye those leaders ga-akwụ n'ụkwụ ha na-abụghị enwe ike demand for restitution and reparation maka ihe sin they committed against the land of Africa. So I don't want ndị Africa ka anyị jikọta n'obi ọnụ so that we be able to demand for what belongs to us. Emela anyị aka je mgbe gburugburu ka na-emekwa ndị be anyị. Ọ ihe a bụ ihe mere na 12/12/1948. Ihe a bụ ihe mere nụ. Then with ụdị akaje dị iche iche ha meziri anyị subsequently. Now ndị nna anyị ha mgbe a wee sị mba, the Great Sikh of Africa, M.I. Ọbara ha, rest of them, Herbert Macaulay, ha buru ibu ma ndị abụrụ ndị Igbo, they join together. Wee sị oke ihe ọ pụtara bụ na ọ bụrụ na enwe future killings, ihe ọ pụtara na enwere ndị nwere ike iberi ha because all the religion body enwere mgbe a bụ ndị anyarị nwe ya, ndị ọcha. It will interest you to know that Roman Catholic Church in today, that time Naza RCM, Roman Catholic Mission. Why the Anglican today Naza that time CMS. Then there was the Methodist, say from America. So get a na akụwalụ all market dị iche ka emere ndị be anyị wee sị mba n'ebe ọ na ọ dị etu ka anyị jiri aka iwube ụka nke be anyị nke ga-abụ onwe ka ihe si wee dịrị anyị nwee ike wee mee ihe dịrị anyị kwesịrị ime. The first ụka ọdịnala ewubere mgbe a ka a na-akpọ National Church. National Church dị emegide akpọwa mgba dị iche iche ka afọ straight that National Church. Amecha wee chenji afa, a na-revolve afa ka mgbapụ ọsọ to present day. Ụka ọdịnala a nwere mgbe a kpọrọ ha African Traditional Religion. Before revolve kịta ihe a na-akpọzi ha kịta bụ Ghanaian Religion. Gịnị bụ Ghanaian Religion? Ghanaian Religion bụ etu esi wee nwee Christians. Christian simple means na akpọrọ ha n'obodo a na-akpọ Antioch. Ndị na-eso nwoke a na-akpọ Christ abụghị ha Christians, ndị na-eso ya. Then mana before then
ndị ọdịnala ihe anyị na-aza bụ guardian, ndị na-eso Chukwu okike pụrụ ime ihe niile na-enweghị any intermediary, because we believe na Chukwu okike pụrụ ime ihe niile bụ onye anyị ga-communicate with, na-esighị n'aka onye ọbụla. Like Christians kwenyere na ekpere ha na enwere ike ịza ekpere ha na-abụrụ ọsụsọ ha ihe si n'aha Jizọs, mana ndị ọdịnala ọ dịrị etu ahụ. Yes, anyị bụ ndị ọdịnala, anyị adịghị ayọ n'afọ Amadioha, anyị adịghị ayọ n'afọ Udo. However, we recognize those elemental beings and the entities of powers building personal relation. Ha wee nyere anyị aka wee bụrụ anyị ya anyị bugara ebe a ga-azị ya. That's all. But we are not worshiping them. We don't ask in their name. Onye agbata na ọgbọ na-efu m na-ekwubi okwu, ana m ekwubi okwu n'aha Chukwu okike pụrụ ime ihe niile. So what am I saying in essence bụ na ka ị malụ na ndị anyarị enwere ike ịfụ anyị n'anya, maka ụfọdụ ndị mmadụ ga-asị why kwanụ ndị anyarị ji mee ihe ha ji wee bịa na be anyị wụ because na ha they hated us, they want to use our mineral resources to develop their place. Ụfọdụ gara asị gị ọ bụrụ na civilization bụ ụzọ bịa na Afrịka, nwaanyị na be ha ji maa mma, jee gọgụlụọ keretu Afrịka dị, keretu Afrịka dị last 1000 years, keretu obodo oyibo dị, ndị anyarị dị last 1000 years. Even our own currency is bigger than their own. We have flourishing economy in Africa. Every natural mineral resources, is precious stone, name them. Iron ore, is it anything, zinc, everything, gold is found in the land of Africa. So all the natural deposit is here. Some of these obodo even have, they don't even have one single mineral deposit. So that's why out of Anyukwu, the same Anyukwu a na-eme ka ndị ori onye eberima ọ ma na ewu landlord na ọgụ nwere ihe ọ nwere o jee ma and ọ ma na nwere egbe n'ọsọ mma ka ị nwere o wee je gote egbe ọ bịa intimidate gị ndara gị ihe ị nwere. That does not mean ọ nataghị ihe ahụ ị nwere were eje lụọ duplex. That does not mean na ọnyanwa bụ ụzọ dịba, maka ihe o ji wee lụbe ya bụ ihe o zutere n'ori. That na mmadụ nọ na be nna ya kpata ego eloli ya n'obi, o wee pụọ ebe o jere elori ya n'obi jee lụọ duplex does not make the person be ya nwa ọ bụrụ obi. Obi nwere ihe eji mara obi. Ịbịa na Africa enwere some artifacts gosiri na Africa has been in existence even before Bible story. There were many monuments to testify that Africa has been in existence. There were many mountains, pyramids that have been in existence over 20 million years before this Dinka. So stop measuring Africa, thinking about development. River Niger joined with River Nile, wee gaa Egypt, and malụkwa na present day ọ bụrụ afọ a na-akpọ anyị na Africa. Ihe melụ Africa anyị ji wee lost some of this the ancient names is because na ụwa na-enwe mgbanwe. Ekuzigo m nkuzi ya before na-enwere ihe a na-akpọ human evolution including language. Enwere ihe a na-akpọ slangs. Ụdị Igbo a na-asụ kịta abụrụ onye abụ Igbo anyị na-asụ last 50 years. Etu a ka ọ dị na agbụrụ niile. Akọlụ akụkọ etu Ken si bụ nwanne ya ebelu wee gbado obodo Nọd NOT. Ọ bụrụ na obodo Nọd na ndị mmadụ ebido dị ya ọ ma enwe nem, mana mfụ obodo Nọd inwe nem gosi na o nwere ndị bi ebe a ha wawo ụmụ Africa. So over time Africa has been in a exist even before the advent of Bible or Jesus story. If you read in the Bible, we have ever mentioned Basalo, Ethiopia no, but soon Ethiopia has been in existence. Why the Ethiopian name was never changed is because Ethiopia, nobody colonized Ethiopia. That is why Ethiopian name still remains the way it is. Let me shock you. In recent time,
Imana common Ghana. Ghana dị ebe a now. I remember oge a na-akpọ Ghana Gold Coast. Ghana eforo Gold Coast onye a na-akpọ ha before. Now, mana today ha bụ Ghana. Imana Nigeria abụrụ Nigeria wụ our former name nwere idea. Ihe wee ike ije mee research. Imana nwunye Lugard wee onye bịara nọ wee nekata ka mmiri si wee surround our place. We say Niger area, that is all the Niger. That area, Niger dey. You got area? Ebe a goes where Nigeria. So no, nwunye Lugard wee onye bịa nye anyị afa. You got area? Wee tụfuzie the original name eji wee mara mpaghara be anyị a. The ancient names. Those ancient names, you will be able to even to trace them even from the old history books and even Bible. Bible a combination of my stories, history books, ideology, my story and fictions. Bring together, get the way formulate here in the Bible. Let me tell you, Basalo Cordinana, we have gone far. Mgbe anwa ndị nna anyị ha beziri jiri aka uwezi ofufe otuchi a na-akpọ otherwise known as Godian religion. Enwere ọtụtụ akwụkwọ dị iche iche ndị nna anyị ha gboo degasịrị iji wee kọwaa ọtụtụ ihe gbasara ana Afrịka na usoro okpukpere nke Afrịka. Enwere ihe a na-akpọ 7 books. 7 books a gụnyere akwụkwọ dị iche iche edere na akwụkwọ a na-akpọ Nkomi. Yes. Edere ma English, dee ma Igbo. From Fear to Confidence. And so many other books edere. Catechism nke mbụ, Africanism nke mbụ na Africanism nke abụọ. All the 7 books. All the 7 books from various authors. Ofu onye n'ime ndị dere akwụkwọ a ka a na-akpọ Chief B.C. Iwunna. Chief B.C. Iwunna hailed from this present day Abia State. He lived inside a forest, isolated area, and got inspiration to write some of the books that made up Holy Nkomi. Etu aka enwere ọtụtụ ndị dekwara akwụkwọ dị iche iche na ọdịnala Godian religion as of today nwere ọtụtụ akwụkwọ dị iche iche edegoro. Enwere nke edelo a na-akpọ Holy Hymns, our hymn books. Ịchọkwa ihe egote ya. I nwekwuru the mgbe abịazi combine all those 7 books together. We now have one holy book known as Nkomi, Deep Thought. If you put all the Bible volume, then everything has been in place. So my calling bụ egwu ụmụ Igbo ka anyị chigata n'ofe nke ala nna anyị. All site n'ofe nke ala nna anyị ka anyị ga-eji wee nwee ike achieve those things anwa dị right difficult. Agwago m ndị Igbo, the only way ga-eme ka ndị Igbo nweta ife ha na-achọ bụ ma ichiekwalụ in the ancient way of worship. Activate ya usoro okpukpere nna anyị ha. Activate ya our culture and traditions. Ka chi nke ala anyị wee nụbara anyị ọgụ, nụbara anyị ọrụ. That is the only way we can win this war. We cannot win war against the whites. Ndani. Worshipping the same God they worship. Worshipping the same God they created. So neglecting our own gods of our land. Have you asked yourself why is it that the other continents they are progressing massively, like the Chinese people, the Shintoism, the Buddhism, the Hinduism. The Indians and Chinese are one of the fastest growing economy because they focus on their way of worship of Chinkaraha. Now, I can tell you that CRK has nothing to do with modern development. The Chinese that are developing phone has nothing to do with CRK.
So CRK bụ ihe ndị ụka anyarị kreatiri, ndị anyarị kreatiri ya maka na ha bịara iwelu ndị be anyị. Ndị ha wee gwa anyị na ha anyị maara Chukwu, maka before ha bịa na be anyị nwere arọ Chukwu, anyị nwere ụmụ Chukwu. They now went back, ndị Portuguese bụ ndị isi bụ ụzọ bịa. They went back and came with another format, drafting Shanahan leading the RCM, drafting a slave trade LL from Ana Yoruba, Samuel Ajay Crowder, used well as a arrowhead within those here, and they bring in CMS. It's like actually ebe conquer anyị Igbo. Mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ndị Igbo chọrọ nnwere onwe ha, anyị ga-echi ya kwa na chi nke ala nna anyị. Anyị ga-ejekwa wee uphold our culture and tradition, ihe anyị ji dị ebube. By so doing, we will be able to activate chi nke ala nna anyị, ka chi nke ala nna anyị wee nụbara anyị. That is one of the reasons ndị agwa ndị Igbo na ọ bụrụ na anyị ga-enwere onwe anyị, if we must be self-determination. Ọ bụrụ na anyị chọrọ inwere onwe anyị, ọ bụrụ na anyị chọrọ ịwụ ndị kwuru onwe anyị, ka a ghara ide emezi anyị nwa ada na akwa n'azụ wee n'ala nne. Na ihe anyị ga-eme bụ anyị chighata na okpukpere nke ndị nna anyị ha. N'oge ahụ anyị na-esoro usoro okpukpere ndị nna anyị ha na tradition anyị, ka anyị dị ebube. We did exploit, we did wonderful things. The gods of our land was very at peace with us, and we did marvelous things. But since anyị bidoro wee worship wee chi nke ndị bịara abịa, nke bụ eziokwu na aga na-emekwa anyị slave. Ịlụtalụ nwanne anyị nwoke bụ Cardinal Francis Arinze. Cardinal Francis Arinze is our brother. Cardinal Francis Arinze became a cardinal even before age 40. Cardinal Francis Adarinze is one of the highly experienced cardinal, the prince of the church, but they will never allow him to become a pope. Even my one night working Reverend Father Cyprian Iwenetans, he died in Abbey Monastery, London. Up till now, he never ascends. Because now they are just using us. Because now he may allow. Can you see about? I don't know what I do when I'm Kuzia. Or when they talk about our family name, chat me on WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672 or 0813 8243 871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na amụma zuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. God